On the man one pastor na mmiri okporo holy water, angelic water. Oil don so. Monday 2000, Monday 15. Then 25. We put a million day 5,000. Depending on ihe gag. Depending on ihe gag. And the whole area gag when a mini jabwaya. Oro audio brina jocharia gag. And when a mini agoshira goshana ere agi jabwaya. Oro ihe ka ọrịa mrịbasha ahụ ọrịa gaga enwekwara mmiri ego la na-ere mmiri eji agawe ṅụọ ha na fesi nga ahụ ihe emegege ya ala nwekwe mmiri na-agwọ malaria na nke na-agwọkwa typhoid enwekwara mmiri na-agwọkwa ọsa so these waters were category otu eshere no depend on ihe gaga so according to ihe na-arịa gị ka a ga-eshere shi gị mmiri niile nwere price category of prices and ere then we other things the man of God don't materials eja attract more materials eja warrior the materials in any prosperity one ke ga ango like this ge prosper you know one material ga just o mmiri again o mmanụ na nke olive oil ge trate ya na ntrato or game where prosperity, you know, and area emekwa advert ya ndị followers anazo ana eme order ana order for order maha for order mpa for order ụmụnne ha for order akwara ndị ụmụnne ha ndị n'obodo Igbo shikwa obodo Igbo na-esend kwa ego si zụpụtara anyị ebe anyị na-anọ na Nigeria zụpụtara anyị ahịa na-aga business church ana move pastor ana ebuba aga ego, you know, pastor ana ebuba aga ego na counting millions, you know, na akpụ gị Ishi na use brain gị na eri gị Ijele ezoga holy water, Ijele ezoga anointing oil for prosperity, anointing oil for millions of naira. Pastor anana ge 2 naira hiji pastor anana ge ati like ye, you know, 5 naira hiji pastor anana ge ati na nke no na ere shiga anointing water ngwa lewe the anointing water lewe lekwe ka ihona nka ihogwala ka now watch wa ha kaide display ya ka mara ma ezuola ọrụ na ezube ngwa rush kwa na kwọ ụgwọ ga-azụrụ ebe we onye iberibe ebe na-ama ihe iwe onye nzuzu ebe inwe brain for some people anyway the truth wokwa if obodo do otu na-ekwu now ndị followers ya ga-apụtakwa now say gini and so what happened if you don't want it others want it ma ga-achọghị onwere ndị chọrọ ihe iberibe otu m nọ na amabịa chọwa ihe iberibe chọwa ihe nzuzu am I so dumb? Ihere megbukwa unu at this age, at this 21st century, at this digital age ka mmadụ na-eri unu ndị yahoo mụgada ọrụ ebe this man nọ ihe ma gwagu wee shokwu ndị yahoo mụga ọrụ ebe this man nọ leni enu followers, gullible followers ana-azụ gullible followers ị na-azụ mmiri ịmaghị ihe gị zụọla mmiri ịmaghị ihe gị zụọla this thing you don't inwe brain gụwa na onwe gị self can you use mmiri nọ na be gị gwọọ ọrịa ji gị aka you don't know that ị nọ na mmiri a na-asị gị a na-eme ka ọzọ mmiri enweghị onye iro apply wisdom, apply the prayer, apply the word of God. Kwubi okwu n'elu mmiri ọbụla ị chọrọ ịṅụ nwanne ihe ọbụla ị chọrọ ka ọrụ ọgala ahụ ọ ga-arụ gala ahụ ihe pastọ gị ji eresi gị ahụ na ọ ma na ịmaghị ihe ọ ma na iwe man of little faith ọ ma na ihe ọbụla ọ sị gị zụọ ga zụọ as far as all papa daddy G.O. as far as all where gị zụrụ ole mgbe unu ga-amadi ihe the Christianity ole mgbe unu ga-amadi ihe ndị church
Ole bunu ga ama ihe. When will you stop this iberiberism? Ole bunu ga kushi iberibe a na-eju ne. Len. Mother package mmiri ti otu a na-ere pure water now. You got la otu a na-eti ihe now. You got like when you package ye were ndị nke obere ntakịrị. I think I have small this thing here. You know, a package like this. Tilegie. Na reshi ga 5,000 ga na azu. Ye je gbara mmiri nọ na borehole ye, mmiri nọ na borehole. Gbajuo ye nga. Seal oye, package ye. Tige ye holy water for ndị na-achọ nwa. Holy water for ndị na-arịa ọrịa this. Holy water for ndị na package ye wee ya mmiri. Reshi ga 5,000 ga zụrụ. At the end of the day, you are not ashamed of yourself. You are not ashamed of your age. At this age, you can zuzu. You can zuzu. Then I zoom madi begi package in all there. Yeah? Madi bega package in millionaire again azo. Again azo. You have brain. After getting a quote, Emma Chileke. Give a quote, Emma Chileke. Because I wouldn't name a Chileki guy named Zuzu. I would name a Chileki guy Zuzu Drizuza. Here, why Chileki, beware of false prophets. They will come looking like me, saying that they have come in my name. Foul. Mother package, 5,000 gang. You just rare. They may transfer. You are not ashamed of yourself. You hear a name, make. You hear a make. Ega church, Gabuko Wigala church. Daddy G.O. Oh, Papa, ride on, Papa, ride on. You are not ashamed, in one sense. Go and buy now. Of course, Unu can't hear. How can you hear wound? Because I'm an Unu the ignorant. I'm an Onwe Hunuma. Buy it, use it. Then be a miracle testimony. Yeah. Yaki kora anyị na-iji kwa enwecha mmiri miracle ahụ gị just dịrị ime gị ghọọ Mary tụrụ ime n'ike nke mmụọ nsọ ihere a na-emegu. You are not ashamed of yourself and your age. At this time mmadụ ka na-ereshi gị mmiri package nye gị gaa na-aṅụ ị na-aga church. Ị gagburu onwe gị la church. Ị gagburu onwe gị la church. Gị na Daddy G.O. Papa a na-eri unu amaghị na a na-eri unu. Go inside your house, take that water no name logi, bikwasaya kakubioku ngoyas anything you don't have faith. Oh yeah, Jesus will let us say, oh ye men of little faith. Oh ye men of little faith. Who name with faith? Everything worketh by faith. I also say faith cometh by hearing the word of God. I have also faith cometh by hearing. When you hear the word of God, you have faith. You can move mountains. The Bible says, you can look up to that mountain and say, you mountain, oh yeah, remove yourself from there. That mountain will move. When you are pastor, when you are prophet, when you are evangelist, you have that power. You have that power. You have that mantle. You have that mandate. Mother ne use anyhow. Lekwe mmiri a na-ereshi gị mmiri na ị nwere n'ụlọ gị. Mmiri nwere n'ụlọ gị ga-ebi kwasaka kpee ekpere nye ọda pịam ya na-arụ ọrụ. Ị nwere mmiri ma ihe ị nwere. Ọ nke pastor gị kpere na n'ụmụlị ya gbajuo ya na tank shi na tank ewe ijuo ya. Ya package ere gị 55k ga-ebịa zụrụ. Shim n'ihu fụọ. Ọ bụ na ị ga-enwe sesi shim n'ihu fụọ. Hey!